Onweghị anyị maara anyị ahụ na-agbara ọwa ahụ na-ya ya nwere ọjị. Chineke ka okike kere ka ịwa anyị ka elu ka ya Chineke nọ ọgụ nwe ọjị. Anyị na-akọzi aka anyị na-aya isi ndị Udi niile, ndị enyi anyị niile, ndị ọba anyị niile, ka anyị nọ n'udo, azụkwa n'udo anaba dị iche iche. Chineke dokwa anyị ndụ ka anyị hụ nke ahụ ọjọọ, ndị na-enweghị nke ahụ wa ejewegwo ka anyị so ndị ga-ejere tọ nke ahụ ọjọọ, ka anyị soro nke ahụ ọjọọ. Anyị ga-eri eri, anyị ga-aga ahụ. Chukwu nyekwa ụmụaka na-abịa n'azụ ịdị mma, meghere ụzọ ụzọ ha gbachike, ndị na-achọ ọrụ, ndị na-achọ nwaanyị, ndị na-achọ ịdị mma, ekwe ha ekwere ka oche eche ebe na-agba ha. Onye n'ime okwe ụjọ dị abụghị ihekwe anyị a ga-eri ụjọ dị ama gba ha gozi ha n'ofu n'ofu, debe ha ka na-eje nabata ndị ọjọọ mmadụ ahụ na ndị ọjọọ ahụ na ha ihe a niile amanakwa ha. Onye okwe na-eri yarachakwa eke ya aja ọjọọ na-esi Chineke na aja ebe ka ya na nkirisi ị ga-edo anyị jee nata ihe na ga-eri ebe anyị na-aga ebe a n'udo na ọgụ. Aya yọọ na Kraịst anyị.